mana ilekwa anya ị ga-ahụ na mgbe na-adịghị anya a ga-eme ntụnye aka ihe ndị a niile na-abịa ugbu a oleghị ihe ị chere na ọ ga-ebutere ntụnye aka na gị ime ndị oyibo na-akpa ya advantages and disadvantages ka o si dị ọ dị m ịtụnanya dịka ofu onye ọkaikpe kwuru ọ sị iwepụta otu ihe nye ndị ọkaiwu abụọ ndị lọya abụọ ọ sị onye nke a ga-ekwu ka o si chee n'obi ya onye nke a ga-ekwu ka o si chee n'obi ya ha wụcha ndị ọkaiwu abụọ mana ọ bụzi onye ọkaikpe wụ jọji onye ga-ekpupụta ka o si dị ọ na-adị m ịtụnanya na akpọpụrụ onye ọkaikpe dịka anyị kpụrụ bụ Walter Onoge dịka ụfọdụ ndị mmadụ dị na-ekwu na ozi ya ezi onye ọkaikpe ọzọkwa tachiekwa obi bata narakwa ya mere ọ gịnị ka ha na-ekwuzi anyị ka ebe a na-etinyezi isi ọ bụ na Tanko Muhammad ghọtara nke ọma ka ọ bụ na Walter Onoge aghọtaghị ya nke ọma nke a agafere ile anya ị ga-aghọta na ndị ọkaiwu bụ ndị lọya nke otu jikọrọ ha a na-akpọ Nigerian Bar Association na-ekwu na obi adịghị ha mma ndị nke ndọrọ ndọrọ ọchịchị nke ndị nke ọzọ ndị PDP kụrụ ihe a kagbuo ime ịga mee ndọrọ ndọrọ ọchịchị ma ọ bụ kampen abalị 3 n'ihi na ihe adịghị mma ụfọdụ ndị ọkaikpe amaara ama ha dịka ndị Femi Falana na ndị ọzọ dị iche iche na-ekwu na otu esi mee ihe a adịghị mma o nwekwa onye na-ekwu na ihe nwoke ma mere dị mma kama onye ọbụla na-asị ihe a kpọrọ nwa mma emeziri emezi ọ ebe a ka m kwu onye mmehie ya ji isi ya bụrụ onye kpa nkwa ahụhụ ngwere ga-abịara oriri nke ahụ ka ama kama ka eme ihe n'ụzọ ziri ezi ka ọ ga-esi kwụrụ ka ọ ghara inwe ihe ọbụla a ga-enyoma because n'ihi na ihe agba n'aka anaghị eji enyole ya ọ bụrụ na ihe agba n'aka na-eji nyele ya n'ihi na ihe a na-ebute ka ihe dị ihe ime ọgbaghara na gị olekwere ihe ndị ka na-akpọ Court of Appeal eji mezie dị ihe gbasara ihe a si na ọ dịzi indefinite na maazị mgbe a ga-atụba ya ọnụ ọ pụtara na na-eche ka oge eji eme ndọrọndọrọ ọchịchị agacha eze nwanne nwoke o nwere ụfọdụ ihe na-eme n'obodo anyị o nwere ụfọdụ ihe na-eme n'ime ndọrọndọrọ ọchịchị anyị nọ n'ime ya ka ị na-agba mmadụ niile ghara ya dịzie ka o nwere onye na-akụ ekwe na egwu niile ndị a ndị ọzọ na-agba ị ga-aghọta na nnụnụ pụta n'etiti ụzọ na-agba egwu ihe na-akụrụ ya nkwa na n'ime ọhịa ị ga-ejide ebe ahụ nwanne m nwoke ana m ekele gị na ị bịa nọnyere anyị ihe ndị na-ekwu biko ana m enye gị oricha otu nkeji ka ị were hazie ihe a niile kelee ndị Igbo ekele m unu ihe m na-asị unu bụ onye ọbụla nwere nwayọ onye ọbụla jidere onwe ya aka egwu ndị a niile ha na-akụ ọnwa anyị ga-agbara ha ya ha mechaa ha ma ebe ha na-eleta onwe ha ha ma ebe ha na-ahazi onwe ha ha ma ebe ha na-erikọrịta na-aṅụzikọrịta ka anyị were nwayọ oge ndọrọ ndọrọ ọchịchị oge a ga-abịanye aka ruo biko jee ebe ahụ nke kpere gị n'obi bịanyere onye ahụ aka gaa na be gị gaa zuru ike lee ka ọ ga-esi dị n'ihi na a sị ọsa na nkwụ ụzọ na nkwụ ndụ mmiri ndụ azụ mmiri atala azụ aṅụkwara ndewonu ndị Igbo mụrụ mme ekele m unu anụ na otu esi gbuo onye ibi mma ana m ekele unu nnọnyere anyị taa ghọta ihe anyị na-ekwu ruo mgbe anyị ga-ahụ unu n'izu ụka na-abịa abịa aka bụkwa m unu nwoke Eze Jiọfọ unu nke Jiọfọ jiri oge